Ụmụ Igbo ekenekwa m unu. Message m tata dị very important. Ọ dị oke mkpa. Ihe abụrụ message a ga-eji wee kpalie m. Si na-enweta message a na-echi ya this message. Message a mere involve ma ndị ụka o, ma ndị omenala o, ma ntaist o, ma ndị na-ekweto dị na Chukwu dị atọlụ, ma ndị isi ana o. Ebe ọ bụla ọsọ ya bụ oke belong. Ihe nchelikọta maka ọdịnala na omenala Igbo. Ihe abụrụ ihe eji egwu egwu. Ị na-eje ụka abụrụkwa na nke a, maọbụ n'ịbụ onye omenala, maọbụ n'ịbụ onye Muslim, maọbụ n'ịbụ onye nteist, ọ dịrọkwa na nke a. Ịma na this our generation na-ejizi everything for granted. Onwe ozi ihe a na-eteki serious. A na-afụ everything as no ihe mkpali amụ. Unu mana asị na ijiji ntị ike na-eso ozu ana niile. O nwere ihe melu nwanne my friend mbọsị ya, nwanne ya nwoke, may the so rest in peace, because onye nchelikwu maka ya na-anọ ọzọ n'ụwa. Mana ihe gburu dị ga ka nchọli kọlụ unu na nwanne ọyị m nwoke anụnwa galuberi alụ mpa ọya nwoke na one state nwana ka napụ ịkwa afa. O wee gaa dị beria wee wele efi melu ọya nwoke a mgbalu. O ji efi wee sọpọtụ ọya nwoke a. Mana a na-akọwa that na parents fanwugo for years ejiri efi wee nye efa. This guy wee bata, ihe na-agwa gị bụ ihe mere 3 weeks ago. The guy wee bata, ihe na-agwa gị ya na nwokwu ya na-ayị ọ daghị akwa arụ, nwee anything na-eme ya, ahụ zuli oke complete. Wee bata wee na-achị ya n'ebe ọ na-eme business. Ọ ya ka apụta ebe last weekend. Ndị neighbor chọọ this guy chọọ ya anụrụ onu ya. Ebe na-azụ afịa achọ ya onwere na-anụ onu ya. Akpọ ekwentị kpọọ ya na kpọọ ya enu chakwa ya ka jabakọ ya ka abịazi ndị friends ya wee gaa n'ibia ka ya cheke mali ihe na-eme ma ọ travel ka o mee. Akpọ ụmụnne ya na afọ ma ọ travel asị na n'okwu onu ya na afọ na akpọ nọmba since na ọ daa epik kwa akọ wee gbaka ibi ọ bụ na ozu nwoke atọgbọlugo na kịta na ya na-ajụzi na abụ ka ihe egbuzi the guy. Emego autopsy ka amalụ maọbụ na enyere ya poison maọbụ na ọrụkọ na aya mana o nwere something na-eme ya, ọ bụ na nwere na-eme the guy na ahụ dị ya completely okay. Ọ na-amagozie because anyị bụgoro people dị spiritual. Ndị befa wee cheki bụ ka amara ihe gburu nwafa nwoke. O wee bụrụ na ọ maka datin na o ji eme na bere alụ mpọ ya nwoke a, na ọ maka efi o gotelu for mpọ ya nwoke a bụ ihe gburu the guy na ọ dị against omenala Igbo. Ana ma most of us amụrụ wesika wele ohere a wee gwa gị that ị na-eje ụka ama stọpụkwa gị ịdị na-ekip nsọ ana. That ị na-eje ụka ma ọ bụ onye theist ma ọ bụ Muslim anapụkwana gị irrespect the law of the land, because even as a Christian, even Bible anyị na-akụ gwara anyị that we should obey the law of the land. Omenala Igbo abụrụkwa religion ka ọ bụ, ọkwa people way of life. Otu anyị si eli nri, otu anyị si ekpe ekpele, otu anyị si anụ nwaanyị, a lot of things. O nwere so many things anyị na-afụ as ihe egwuregwu na ihe amụ. Most of the things na-eme anyị this our generation affect today. Most of the things na-egbu anyị today, most of the things na-aka ọsọ our untimely death today bụ because of na ya dị ekip ozi omenala Igbo. Wee sị ka anyị yọọ gị, ọ bụ na ịma na mpa gị anwụgo na ijiri efi wee kwa ya, anwakwana anwa jee elu mmadụ mgbalu, anwakwana anwa wele efi sọpọtụ onye ọbụla na bere alụmpa nke ya, anwakwana wele efi wee kwa even if na ọgọ gị nwaanyị nwụrụ anwụ sef ma ọgọ gị nwoke nwụrụ anwụ, o wee bụ na ijibe efi wee kwa mpa gị, anwakwana anwa wulu efi wee kwa ọgọ gị nwaanyị ahụ, anwakwana ya anwa. And again, before you wele efi wee na-akwa mpa gị, dịkwa sure that na grandfather mpa mụtalụ mpa gị na-ejikwa efi wee kwa ya nwa n'onwe ya, because a na-eme ya n'usoro. Ọ bụ na mpa mụtalụ mpa gị na ọ nwụrụ na ejiri efi wee kwa ya, ejikwa na efi wee kwa mpa gị ma ọ nwụọ, bulu ụzọ wele efi wee kwagodo mpa mụtalụ mpa gị agha. Imechazi ọ na-esi eme ya n'omenala Igbo before you wele efi kwa mpa gị. Ihe njekwu aga maka ekwu ihe a bụ na ihe egbu ya na-egbu lot of our people today ma fa marọ. Ị nwekwara ike ịpụta ihe etie this video mana ị na-agwa gị bụ for your own good and for the good of your people around you. Share this video ka olu everybody aka.